Nna m ukwu na-ehu fonu ntụtara n'ụzọ. Amaghị m onye nwe. Ewu fonu n'ụzọ tụta. Ayo, amaghị m onye nwe fonu. Ma onye nwe fonu. Eyo. Na nwaanyị ekwuru ọbịa nkene. Ke na wụrụ fonu nwa no etọta. Ịkpọkọrọ onye nwe inu mara ma o je piki. Amaghị m apị fonu. Ema happy fonu. Ma ya nnu. Ya. Onwe ihe mmadụ ji isi wee kono na anọ bịara. Ibe nna anụ nwaanyị na-anụ mụ gba ihe ekwuru ọbịa n'ihe zinifta agụ ata n'ihe ekwuru ọbịa nzụ be nụrụ nwaanyị ka ọ dụrụ m izi nwaanyị jebe ebe gị hụrụ fonu a esi nọ na-eke n'ụzọ eke ka m tụtara fonu ya bụ hapụ eke ihe eje ọ bụrụ bụkọ fonu ndị mmadụ ka ịnọ ọrụ ya mgbe na ọ dị mma ịtụta fonu kpọọ onye nwe inu ịma na mbụ onye nwe inu ị chọba ịpịga fonu amaghị m apị ihe dị n'ime fonu ahụ. Ema happy ya. Amaghị m apị. Gwanei. Ịtụta fonu mgbe ọzọ. Ịpị aka ka na anụnụ. Na nke na-ewe ehu. Ewo ya. Emeka Igbo ozu. Hey! Ifeanyi ambulance. Ahụ nwoke na-enunu na-arụ akpati ozu ka na. Mba. Ịtụta fonu hụ anụ ụdị aha. Ema anụ onye mọchụarị ya enwe fonu a. Mana ọ bụ ha na-etụta fonu ị na-ahụ nkọrọ ike afọ anụ patience ose Emmanuel tomato Emeka kpọmọ ịmara na ihe abụ onye ọgbọ anụ mana ewu ha anụ Frank Diamond Bank Fashola Access Bank Ọlụchi FCMB ịmara onye banki nwe mana ewu ha anụ Nzematu onye ọkwụ ose Mpe Emeka aṅara Emmanuel dibia nwe biko mgbe ọzọ ịtụta fonu pịga mara ihe dị ya n'ime